ndị Igbo ekene m unu Ugwumba ekene ihe kwuru dị ka ifia na ese ntị ọnụ na ọ bụ na ọnụ m ya elu ọnụ na-eru bụ na gọọmenti anyị na-eme mmegheri because na before now enwere Southeast Governors Forum they always come together unite ya kere ife a ga-eme ka anyị Igbo dị mma during the earlier days of Peter Obi dem mgbe Fashola deport gasịrị ndị agha ndị otu ya after that now nke na-ekete ekwu eziokwu na ESN gbagotere ịlụ ọrụ dị mma ha rụkwanụ ka Bakassi si wee lụ maka abịa lụcha ọrụ ha ebido ọrụ ọ dị ka Boko Haram a mgbe ha kpọtara ha for a primary purpose mana ha finish ya the next thing sozeni ya contain nwe ya na ESN na-arụchago arụgo kifa ya arụ wee baa n'ohi na ama wee baa n'ịmụbụ mmadụ eziokwu na okposogo fana enweta na ha bụ ekpere mana o nwere ihe dị ezigbo mkpa ihe ịjụrụ ọ bụrụ na awụsa batakwa ọkụ ọzọ gịnị ka a ga-eme ọ dị very simple our governors asị na ha bụ chief secretary of states but they've not come together mana si wezen ha emenwe because ha dị politically blinded ihe ga-eme bụ ha chọọ ndị bụ security advisors to the governor on community policing because na ndị a na-police community bụ ha nwa bụ ndị ji ọchịchị vigilante na ndị otu ya anọ ndị vigilante na ndị hunters ma ime ọfịa ebe ndị omekome ya nọ ọ bụ na ha empower ha si nke Enugu State gọvanọ Peter Mba nke Enugu State oke bịa nwoke m ngwa kọntaktị ngịra nke onye Anambra lụkọ n'ọnụ onye Ebonyi ngwa ma ndị Abịa na Imo bịa together gbaa na alụlụ ka esi echekọba anyị so ọ bụrụ na onye omekome batara n'Imo steeti ndị Anambra ejetinye aka Enugu etinye aka Ebonyi etinye aka ọ bụ na enwe coordination ifu that na Igbo mpụ ya akwụsị a sị na ọfịa bụ unu dịka sị na onwere ndị ọjọọ nọ n'ime ndị Anambra akpọ ndị Ebonyi akpọ ndị Enugu esi n'akụkụ niile wagwa ọfịa ahụ dee ha uri edeghị uri obenata mana ọ bụ na these governors are prompted these people to come together nwanne ọ bụ na ndị abata echi na arụ mere Ebetike na-ekwu na ndị gọvanọ ọ ga-amalitegoro site na ndị gọvanọ ijikọta ọnụ nke ahụ dị m ka ọ yiri ha ka mamịrị nyere ọkụkọ mana ebe ọ bụ na ha niile dịzi ka ha nọ na APC kịta ka anyị na-ene anya ọ bụrụ na ha ruo ọ bụ ihe APC chọrọ ka ọ bụ ihe ndị Igbo chọrọ ka a ga-ekwu ebe ahụ ọzọ bụ na ọ bụrụ na ekpokọnata ọnụ etu ahụ si onye ọbụla onye isi nke Enugu na onye isi nke Anambra Imo Abịa Ebonyi ha nwee nzukọ ebe a ga na-ekwukọrịta okwu ọnụ na-arụkọrịta ọrụ ọnụ adịkwa ama ọkwa ihe anyị na-ekwu ọkwanụ na okwe ha omume nke mbụ bụ na